Ọja ife ikwu bụ na a na-enwe obodo enwe. Ichoku na-ekwu na ntị echiri ọnụ. Ụbọchị tata bụ ụbọchị akara aka n'igwe. Akwụna ụmarị n'ọbụ tata ka mụrụ achara ugo nwaanyị mma goliwo. Ọkụ si mee. Kedu onye a na-ekwu egwu ya n'Igbo ka njụbajụbarị nwa m oyi. Ọkwali nye nwa bụ Chidimma Amanda Anene. Ọkwali tata ka ọ na-eme brọsụwa na ọ bụla eziokwu. Nne m eze nwaanyị na-ekene ego kele mmụọ na-emere gị ibe ịnụrụgori. Ọkwado onye ụzọ ụwa niile Enugu steeti ike ịbụ nwa ọ bụla eziokwu akwanye gaa na-ekwu egwu ya. Ofu nwa mụrụ n'ọnụ ụzọ ụwa niile Enugu steeti niile achara ugo lechaba oyi. Chidimma happy birthday to you inugoyi. More life more prosperity inugoyi. Bịara atụ egwu biko bịa yiri m Chidimma nweze. Agbara aka ibe n'ogo ụbandụ nwaanyị na-ekwe na ọkwụrụ ọkarịsịa. Na m kere ibe nje emerichi m nekwanụ nọ na-akwụnụ na tinye kere ibe nje emerichi m. Igbo obi Igbo Igbo ndị ọma n'ọkwalite ata ka Chidimma na-eme brọsụwa na ọ bụrụ eziokwu. Nne m eze nwaanyị n'igwe na-ekene gị kene mmụọ na-emeri gị ibe. Chidimma happy birthday to you Inugoyi. More life more prosperity Inugoyi. Ekene ọnụ ka m jiri bịa n'ichoku mgbe m na-ekene gị ekeneri. Kelere m ndị Enugu steeti niile na ọ ya adịrị gị na mma. Igbo obi Igbo biko bịakwanụ ka anyị jikọ aka ka anyị nọkọ ka nwanne. Wee bụ isiere ma chara ugo dị ike ọnwa hụrụ n'anya kedu ibe m na-ekwudogwunye. Ọkwa onye nwunye na-ebe ka nke ichoku uche eberi dịga tata. Happy birthday to you Inugo Chidimma more life more prosperity Inugo kwen. Happy birthday to you Chidimma Amanda Anene onye ụzọ ụwa na.